ene katagomanya nsi mo encourage be boys ka fatu ball mana ma kwulu okwu asị mmụọ gwa m na ife ahụ bụ a hostel full of boys mana bomb dị na that hostel. So asịbalụ mmadụ jee banye n'ife onye chọọ ịbanye n'ife jee ọbụla onye ọbụla ya nọ ebe a mpụọ ya explode ọkụyọta ọ na-explode per head yọtago. So ịchọ ime na eli na onye Naijiria maka na ili onye be anyị nwere ka ọ bụrụ nwanne mmadụ nwee mmụọ olu mmụọ tụgbuo gị. So asị na onye ọbụla atụ ọlụ kama na ife m na-ekwere bụ na the reason, the only hope of an entire populace of bright youth bụ ịtụ ọlụ. The reason o ji wee bụ na ọsị abụ the place bụ mmadụ banye for the major population, especially down here na anyị ebe anyị nọ kịta na abụlọ maybe ndị fugo opportunity malụ maka trading and e-com and stuff like that. Onwe ndị bụ na sọsọ their only hope bụ either na ha tagide afọ kogide ọta ha ma ụfọdụ ego in this corruption inflation economy na ha follow any opportunity bụ unless ma ha eji ezute ego. And the only reason ife o ji eme bụ maka corruption, and the only reason corruption ji wee dị na Nigeria and Africa bụ maka politicians. And the only reason we cannot hold my politician to account bụ maka ndị ụka. Maka na ndị ụka bụ na mma sinwulie na ife ya eji wee mee swearing in bụ alụsị niile dị n'ụmụ ojii na alụsị niile dị na Anambra chịkọta ọnụ bụ na ya eji wee mee governor swearing in. The only reason there is that divide and conquer, that we cannot come together and say na mmụọ na-egbu onye a deviant, as my book says, the mmụọ na-egbu a deviant, that we will use this more to swear you in. We will use a coalition of all the more in Anambra to swear you in. The only reason we cannot do that is because of Ndioka. As such, na-asị Ndioka na nsị dị alone kwa Ndioka nsị ọ bụ ozi ụka ka ya na-akụ nsị anyị ife ọbụla na-emebi ilu gị ị ga-echeta alụsị pablo. Ife ọbụla na-emebi ilu cheta anyị cheta alụsị pablo afọ eto gị n'elu and ndị a na-akụkarịzi nsị a wee bụrụ onye ọbụla ma na ọ bụ a working boy, any street boy, wee sị na ọka ka ya na-eje n'ime nnalọba unu je dozie mmụọ ndị ichie unu bụ dị na-agba nkịtị bụ na that you are a thief. The reason you are a thief is because of this corruption, and ị nọdụkwa na-ekwukwa ị na-ebute ego a na-ebugakwa ya n'ụka onye ọbụla bụ working boy on anibe nna gị, on ndị ichie unu niile, on ọra mmụọ gị niile, on ọra mmụọ Igbo niile. It no go better for you ma ị bụ na ibute ego a ijeloje dozie ebe nna gị. It no go better for you. Gị nwa na aka nkụzi nsị ahụ izizi ka esi ebe a wee mebie ana o mee gị ya echeta alụsị pablo. Anyị cheta m na ọjọọ afọ eto gị n'elu. Cause now is the day. Ogene ka eji agwọ ọrụ ukwu.